ebube gị bata n'ebe kere ọgwụ ahụ ga-arụkwa onye kere eke nwere onwe ya, onye kpụrụ isi ahụ ụzọ, onye ihe na-esiri ike ọ ga-adịrị ya mfe, Chukwu ebube bịa o. Ndị be anyị ekele m unu. Oge awa bụ oge nke a na-akpọ oge amara. Onye unu na-anụkwa n'olu ya bụ onye ozi Chineke a na-akpọ Chris U. Ibe. N'ụbọchị taa eji m okwu Chineke nke ga-agọzi onye ọbụla wee bịa. Mana tupu anyị anụ okwu Chineke, ọ ga-amasị m ka anyị kpee ekpere. Ebe ọbụla nọ, mechie anya ka anyị kpere Chineke. Ezi Chineke onye ọlụ ebube, gị onye na-atụ agbụ, gị onye hụrụ ụwa n'anya ma nye ọkpara gị bụ Jizọs o wee nwụọ ọnwụ n'ihi mmehie anyị n'elu obe gị Kalvarị. Ana m ayọ gị n'ụbọchị taa, ọ bụlarị dịka anyị ga-anụ okwu gị, ka okwu gị were ike bịa, ka o were amara bịa, tụwa agbụ, ka nwere onwe dịrị ndị gị, ọ bụlarị dịka ha ga-anụ okwu gị n'ụbọchị taa. Ana m asị ka ekele, nsọpụrụ na mbuli elu bụrụ nke gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ọ bụrụ na ị nwere akwụkwọ nsọ gị, ọ ga-amasị m ka imepe the book of Mark chapter 10 from verse 46. Mark isi 10 from verse 46. N'ihi oge anyị imecha iwere nwayọ gụọ ya, mana m ga-agwa gị ihe mere n'ebe ahụ. Akwụkwọ nsọ mere ka anyị mata from the book of Mark chapter 10 from verse 46 na Jizọs batara n'obodo Jericho. Mgbe ọ na-agafe n'obodo Jericho, akwụkwọ nsọ si na mkpọtụ bido dịwa, ndị mmadụ na-eme noise, na-eme ụzụ. Otu onye nọ n'ụzọ na-ayọ ayụyọ nke aha ya bụ blind Bartimaeus. Gee ntị nwa Chineke, akwụkwọ nsọ kpọrọ ya blind Bartimaeus. The word Bartimaeus abụghị aha ya. The word Bartimaeus bụ nwa Timaeus. Aha mpa ya bụ Timaeus. Mana n'ihi mkpagbu ya, n'ihi ọdịdị ya, n'ihi ọnọdụ ya wee napụ ya aha ya, o wee na-aza aha ọnọdụ ya. Gịnị bụkwa ọnọdụ ya ahụ? Isi. Ọ bụ onye kpuru isi. Ana m ekwu okwu n'isiokwu nke na-asị n'ụbọchị taa, gịnị ka ị chọrọ? Gịnị ka ị chọrọ? Now, nwoke a na-akpọ blind Bartimaeus, akwụkwọ nsọ mere ka anyị mata na ọ nọ n'ụzọ Jericho wee na-ayọ ayụyọ. Mana mgbe o yọgidere ayụyọ a, o wee nụ ebe a na-eme ụzụ karịrị ụzụ. O wee jụọ ha sị, ọ bụ gịnị na-eme? Ndị be anyị gịnị na-emenụ? Ha sị ya na Jizọs of Nazareth na ọ na-agafe. O were m anya na nwoke a amatara maka Jizọs of Nazareth. N'ihi nke a, mgbe ahụ ọ nụrụ na Jizọs of Nazareth na-agafe, o wee tiwa n'oke olu. Ọ sị, Jizọs, thou son of David, mere m ebere. Onye gwara na Jizọs the son of David na-eme ebere? Nwanne m, o nwego ka o si nụtụ na Jizọs na-eme ebere, na Jizọs na-agwọ ọrịa, na Jizọs na-atụ agbụ. N'ihi nke a, mgbe ọ nụrụ ụzụ ahụ, o wee sị ha, gịnị na-eme? Asa na Jizọs of Nazareth na-agabiga. Gee ntị ka m gwa gị, Jizọs of Nazareth nọ ebe a n'ụbọchị taa. Ihe ahụ Jizọs mere blind Bartimaeus, ọ na-aga imere gị ya. Gekwe ntị dịka m na-ekwu okwu Chineke a. Mgbe ọ na-asị Jizọs son of David mere m ebere, ndị nọ ya n'akụkụ na-asị ya mechie ọnụ. Ka m gwa gị, ị ma na ọ bụ mmadụ niile chọrọ ka ị nwere onwe gị. Onwe ndị chọrọ ka ị nọ n'ọnọdụ ahụ ị nọ, mebi ị na-ayọ nri, ha chọrọ ka ị bụrụ onye ga na-enye nri, ha chọrọ ka ị bụkwa onye ga na-ayọ nri. Mebi ị na-ayọ ego, ha chọrọ ka ị bụrụ onye ga na-ayọ ego, ha chọrọ ka ị bụrụ onye ga na-enye ego. Mebi ị nọ na nrịanrịa, ha chọrọ ka ị si n'ute nrịanrịa wee bilite, ha chọrọ ka ị nọrọ n'ute nrịanrịa ahụ. Mana ekwela, n'ihi na Jizọs of Nazareth na-agabiga. Jizọs of Nazareth ọ na-agafe ebe ahụ ị nọ. Nwoke a, mgbe ha si ya, ndị mmadụ si ya mechie ọnụ, etila mkpu, ọjụ. Akwụkwọ nsọ mere ka m mata that he cried out louder. The Bible put it this way. The Bible said, and he cried out louder. He cried out much more. O tisie mkpu ike, Jesus, thou son of David, mere m ebere. Mkpu ahụ nke o tiri attracted the attention of Jesus. And Jesus akwụsị. Ọtọ nụọ, ọ sị kpọọ nụ ya. Gee ntị ka m gwa gị, mgbe ọ sị kpọọ nụ ya, ọ bụ ndị ahụ sịkwa ya mechie ọnụ bụ ndị gara kpọọ ya si ya na Jizọs na-akpọ gị. Dịka ị na-anụ olu m n'ụbọchị taa, ndị ahụ na-achọghị ka a gọzie gị, ha ga-abụkwa ndị ga-ahụ gị sị gị na ịbụ onye a gọziri agọzi. Ndị ahụ na-achọghị ka ebulie gị elu, ha ga-abụkwa ndị ga-ahụ gị sị gị na ịbụ onye buliri elu. Mgbe ha si ya Jizọs na-akpọ gị, Jizọs o wee bịaruo ebe Jizọs nọ. Jizọs si ya, gịnị ka ị chọrọ ka e mere gị? Chetakwa isiokwu m, gịnị ka ị chọrọ? Jizọs jụọ ya, gịnị ka ị chọrọ ka e mere gị? Ọ sị, Jizọs, achọrọ m ka m hụ ụzọ.
abụ m onye na-aga ije na ọchịchịrị, achọrọ m ka m hụ ụzọ. Abụ m onye na-arọ nri, achọrọ m ka m hụ ụzọ. Achọghịzị m ka ndị mmadụ na-atụziri m aka, achọrọ m ka m na-atụziri onwe m aka. Achọghịzị m ka ndị mmadụ na-edu m, achọrọ m ka m bụrụ onye ga na-edu onwe m. Ịma na isi bụ ihe ọjọọ. Na gee ntị, isi dị n'ụdị n'ụdị. O nwere ndị kpuru isi n'ime mmụọ, o nwere ndị kpuru isi n'ihe. Isi nke ka isi bụ spiritual blindness. Now, ọ bụ na ịbụ nwa Chineke, ị na-anụ olu m n'ụbọchị taa, ọ bụ na ị ka nọ na spiritual blindness or it is spiritually blind n'ụbọchị taa, as you are hearing the sound of my voice, the anointing of God is going to hit you so powerfully, and the scales of blindness shall fall out from your eyes. Gee ntị, ọ sị Jizọs, achọrọ m ka m hụ ụzọ. Jizọs wee metụ ya aka n'anya, ọ sị ya, hụ ụzọ n'ụbọchị taa. Anya ya wee mepe, o wee hụ ihe ọ hụbeghị mbụ. Ihe ọ na-anụwo ntị, ọ na-ahụ ụzọ. N'ụbọchị ahụ ọ hụrụ nne ya, ọ hụrụ nna ya. N'ụbọchị ahụ ọ hụrụ ụmụ ya. N'ụbọchị ahụ ọ hụkwara ndị iro ya, hụkwa ndị enyi ya. N'ụbọchị ahụ ka nnwere onwe bịara ya. Ọbụladị dịka ị na-anụ the sound of my voice, as you are hearing the sound of my voice, liberation is coming your way. Your eyes are going to be opened spiritually, physically. Anya gị ga-emepe. Site n'ụbọchị taa, onwe ndị na-edu gị ha agaghị eduzi gị. Ị ga-eji aka gị na-edu onwe gị, and ọ ga-abụ n'ụzọ ezi omume. Ọ ga-abụ n'ụzọ nke Chineke. Ị ma na ọ bụ na mmadụ kpuo isi, o nwere ike, ọ bụ na ọ chọrọ ịga, for example, ihe ahụ Lagos, ọ bụ na ọ chọrọ ịga Oshodi, e nwere ike akpụrụ ya na-aga Yaba. Ọ maghị because ọ na-ahụ ụzọ. So far as ọ na-anụ ihe, ọ ga na-anụ ebe a na-eti mkpu, ọ maghị ebe akpụ ya aga. Mana ọ bụrụ na ahụ ụzọ, isi na ị na-aga Oshodi, mmadụ kpọrọ gị na-aga Yaba, ị ga-asị mba, ọ bụghị Yaba ka m na-aga, ana m aga Oshodi. N'ihi gịnị? Ihe na-ahụ ụzọ. Ọ bụrụ ihe na-ahụ ụzọ, mmadụ agaghị, somebody will not wrongfully direct you. Onwe ga-akpọrọ gawa ebe ị chọrọ ịga. Like I said before, ị chọrọ ịga Oshodi, mmadụ akpọrọ gị na-aga Yaba. N'ihi na ahụ ụzọ, ị ga-asị mba, ọ bụghị Yaba ka m na-aga, ana m aga Oshodi. Mana ọ bụrụ ị naghị ahụ ụzọ, na ị dị spiritually, physically blind, akpọrọ gị gawa ebe ị naghị aga. That is how it is also spiritually. Onye dị spiritual blind cannot really find his way spiritually. So mgbe Bartimaeus hụrụ Jizọs, o wee tipu mkpu n'oke olu n'ihi na ọ ma the pains of blindness, ọ ma ihe ụfụ dị n'ikpu isi, ọ ma ihe ụfụ dị na ya. O tipu mkpu n'oke olu si, Jesus, thou son of David, biko mere m ebere. N'ụbọchị ahụ, blind Bartimaeus bụ onye nwere onwe ya, anya ya wee mepe. Ị makwa ihe mere nụ? Ọnọdụ ya bụ ihe agbanwere agbanwe. Kedu ọnọdụ ịnọ n'ime ya nke napụrụ gị aha gị, ewerezi ọnọdụ ahụ wee mara gị? Kedu ihe na-aga n'ime ndụ gị, ihe na-aga n'ime gị nke napụrụ gị aha gị, ewere nsogbu ahụ wee mara gị? Ọ dị ka ihe nwaanyị oruru ọbara na Baịbụl. Akwụkwọ Nsọ mere ka anyị mata na ihe a kpọrọ ya bụ nwaanyị oruru ọbara. Aha ya pụrụ, nsogbu ahụ wee bụrụ aha ya. Nsogbu ọbụla nke nara gị aha gị n'ụbọchị taa, nsogbu ahụ ga-ebi. Every problem in your life expires now. As you are hearing the sound of my voice, those problems ga-ebi n'ụbọchị taa. Nsogbu ọbụla nke nara gị aha gị, any situation that has taken over your name, that situation expires now. Ya mere, dịka ị na-anụ olu m n'ụbọchị taa, ama m na Chineke agọziela gị. Ebe ọ bụla nọ, mechie anya gị ka ikpe ekpere. Ezi Chineke onye ezi omume, gị onye Bartimaeus hụrụ n'ụzọ Jericho wee tipu mkpu si, Jesus, son of David, mere m ebere. Iwe mere ya ebere. Papa, n'ụbọchị taa, o nwere ndị na-ayọ gị ka ị mere ha ebere. Nna m, mere ha ebere. Mepee anya ha ka ha hụ n'ihe, ka ha hụkwa na nzuzo. Mepee anya ha ka ha bụrụ ndị gara ahụ spiritually clear, na-ahụkwa physically clear. Ka every form of blindness around their life ka ọ bụrụ ihe ga-ebi n'ụbọchị taa. Mkpa ọbụla nke ndị gị bụ na-akpagharị Jehova, ka ọ bụrụ ihe ga-egbupụ ya. O nwere mkpa ọbụla nke napụrụ anya aha anyị, nsogbu ọbụla nke napụrụ anya aha anyị, wee na-aza aha nsogbu ahụ. Chineke n'ụbọchị taa, ana m asị ka nsogbu ahụ pụọ, ka our original name pụta, ka anyị na-azakwa aha anyị. Nara ekele onye ezi omume. Onye ọbụla nke ekwensu na-ata ahụhụ, Jehova, ana m asị ka ahụhụ ahụ bie n'ụbọchị taa. Imela gị onye na-aza ekpere n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Gị onye gere m ntị n'ụbọchị taa, ọ ga-amasị m ka ị na-ekiri isi mbido telivishọn, ọ ga-enyere gị aka. Jehova gbaa gị ume, ịbụ onye a gọziri agọzi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Echezakwala, aha m bụ Chris Uchechukwu Ibe. Abụ m onye ozi Chineke. God bless you.